ife ọ na-abụ oge ụfọdụ asị gị na enwere ọgwụ dị na be unu, ochie ọgwụ dị na be unu tagolu nchara na-enye nsogbu. Ngwa gee ntị, abịa n'ife gbasara ọgwụ atagolu nchara, abịa dịka ya si na imebikata n'ọgwụ mebikata ọgwụ na ya bụ ọgwụ ekpeghozi mmebi. Imebie te echi niile asịkwa gị ọgwụ ijisi ike mebie chi, asịkwa gị ọgwụ ijisi ike mebie. Enwere ife na-abịa ebutere ya bụ ọgba aghara kpatara na ị ga-atọ n'imebi ọgwụ, imebikata ike iji emebi ọgwụ agwụ gị. Nke mbụ, enwere ụdị ọgwụ dị iche iche. Kedu ụdị ọgwụ dị iche iche a na-akọwa? Nke mbụ, malụ ma ife ndị gboo metelu, ọgwụ ndị gboo gwọrọ. Abịa n'ife gbasara ọgwụ ndị gboo gwọrọ, o nwere ike ọ bụrụ ọgwụ awele agwọrụ n'oge gara aga. Enwere ike onwe ife dị iche iche eji wee gwọọ ọnya bụ ọgwụ awele. Mara amalụ na ọrụ ọbụla alụrụ nwere ụzọ ọrụ na-abụọ na-alụ. Ọrụ anyị alụrụgo nke ọma, rụọ ọrụgo nke ọjọọ. Na ọ bụrụ na etego agbachiteru maka na maka na ọ bụghị ọbụrụ o were anya na agbụrụ anyị a ọtụtụ ife dị iche iche ka agbachiteru nkịtị. Ya bụ ife bụ elu na-enyezi nsogbu. Ife o ji wee na-enye nsogbu kịta ka enwee ike nete ya anya marụ na ụdị ife adụ ka emekwa anya ka esi eme ya. Ngwa ngwa eneteru ya anya mekwa ya ka esi eme ya, bụ ife akwụsị inye nsogbu, o bido meghebe ụzọ ma ọ bụrụ nnọọ ọgwụ awele ndị gboo gwọrọ n'oge gara aga. Ọzọ dịka nwanne ya bụ ọ bụrụ na ọgwụ eji wee zọta ngwuru. Enwere ọtụtụ ife dị iche iche kpatalụ ndị gboo ji wee lụọ ụdị ọrụ a iji wee zọta ngwuru. N'oge gboo ka ọ ga-abụ anụkata obodo maọbụ mkpa ebinie jekwu obodo dị etu a nụso ha agha. Ọ bụrụ na emerie ha, ha achịkọrọ ndị obodo ahụ dịka ndị ohu ma kpakọrọ ana ha, ka ndị gboo wee nwee ike igbochi ụdị ife afa eje rụọ ọrụ ga-egbochi ụdị agha a ịbata na be ha. Ụdị ọrụ a dị iche iche na-abụkarị a na-abata n'obodo ka a na-alụkarị ụdị ọrụ a, mana abịazielu na agbụrụ ọfụ a kịta agbachitezie ife niile ahụ nkịtị. Ya bụ ife wee bụrụzie tụgharịzie na-ebuzi agha n'ụdị dị iche iche. Na enwere ike ọ bụrụ na ije n'afa asị gị ọgwụ sị gị amosu, ije n'afa asị gị ọgwụ asị gị amosu. Idozie nọrụ ebe ị na-arụ ọrụ amosu na ị na-emebi ọgwụ, ike ọgwụ na amosu agwụ gị. Enwere ike onye gbalụ gị afa ha akọwaghị ọrụ gị na ọnya bụ ọgwụ a na-ekwu okwu ebu ife na-atahụ na amosu. Maka na ọgwụ ọbụla tegoola aka na-achị aka oghere abịa, ọ na-achị amosu abịa, ọ na-egwu ma onunu na-ekpota ndị ose aka dị iche iche. Abịazie n'afa gị, a na-asị gị n'ọgwụ, a na-asị gị na amosu. Enwere ike uche gị amanye na amosu a na-ekwu okwu ebuko n'ife ọgwụ a tagolu nchara butere. Ịbịazie ị na-arụzi ọrụ amosu iche. Enwezi ike ọ bụrụ na o nwere onye nọ n'akụkụ be gị maọbụ onye nọ n'akụkụ ebe ị na-azụ afịa maọbụ ị na-alụ ọrụ gị na ya na-adịghọ na mma, isi na ọkwa ikwuru ekwu na onye a na-ata gị amosu, mana ị yara ama nọọ ajọ ọgwụ agwọrụ n'oge tere aka maọbụ ngị nwa ji aka gị wee gwọọrọ onwe gị maọbụ mmadụ gwọrọ iji wee megido gị, na onye a bụ ife na-eme gịnị na-atakwu gị amosu. Otu a ka ọ dịkwa n'aka nke ọzọ maka ụmụnne anyị na-ebe akwa na ha achụgidoga aja aka oghere, chụgide aja aka oghere. Mgbe ncha ka ọ ga-abụ nna akụzi ife nsị gị na ọ bụrụ na ị na-achụ aja aka oghere gị kaba ahụ ka ị mara ife butere nya bụ aka oghere na ndụ gị. Maka na ọ bụrụ na imeteho ife ahụ butere aka oghere na ndụ gị, ịchụcha aja aka oghere taa, chụọ ya echi, chụọ ya nwanne echi. Mana ọ bụrụ na iwepụbeghị ife ahụ ka na-ebutelu gị aka oghere na ndụ gị, ọ ya bụ na aka oghere ahụ ka ya awachi. Maka na the mental fruit ka nọ ebe ahụ na-ene gị anya. Ọnya ka o ji dị mkpa ọ bụrụ na ị ga-achụ aja aka oghere maọbụ na ị na-achụ uke, kaba ahụ mara ife butelu gị uke ahụ, kaba ahụ mara ife butelu gị nya bụ aka oghere ka idozie anya. Maka na otu ị nọ kịta ka anyị werie na ọ bụrụ na afọ na-ata gị, i wee jee ụlọ ọgwụ, dọkịta oyibo ga-ebu ụzọ chọba ife butelu gị nya bụ afọ ọlụlụ ka o gbochie ya, o wee nyezie gị ọgwụ ga-agwọ gị nya bụ afọ ọlụlụ. Ọ ka ọ dị na mmụọ ka ọ dị na mmadụ. Ya bụ enwere ike nya bụ amosu ị na-ebedela akwa oge ụfọdụ, ibegidogo akwa amosu n'ọnụ gị, isi na amosu a na ike iji alụ ọrụ amosu agwụna gị. Iyela amanụ ọgwụ ịgwọtara debe na be gị na-ata gị amosu. Iyela amanụ ife ndị ochie emebiri emebi na-ata gị amosu. Abịa n'ife ndị ochie ahụ emebiri emebi na-ata amosu, nka ga-akọwa ya n'oge na-eteghị aka. Mana ka ọ ka ha ma otu a n'ọnụ, ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mgbe anyị si gị dee emedalụ, ọ bụrụ na ka bụzi ị na-esonyere anyị si gị nnọọ
ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo, mmekọrịta ahụ na nwanne. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara efunanya ma zonye okwu na ngalaba okwu nke kacha nke zonyere m okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru. Ada ndị gboo bụ afa m. Ka emesịa.